Ekene m. Ya dịkwara unu na mma. Ọzọ, anyị ekene gị. Ekenekwe m gị, ezi nwanne mmadụ Chiziani. Ee, biko, ee, anyị ga-achọ ka ị kọtụrụ anyị ebe a anyị bịagotara ugbu a. Ebe anyị nọ kịta bụ Ogoogbu n'Ishigwe Ugbọka, mana ebe onye anyị nọ na nke kịta bụ Ogbunemieke Esunwa Igwe Onyi. Na ebe a na ihe ndị mbụ na ndị egede ji wee kpọọ ya mmiri na-eme ike, ogbu na-eme ike, bụ maka na ọ dịkwa deep. Kama na ọ n'oge udu mmiri ka ha nọ kịta, mmiri ito. Mana ebe anyị ga-esi wee gafee gwuo ya kịta bụ n'elu okwute ya ka anyị ga-eji wee gafee ya, wee zikochie unu ihe ụfọdụ anyị ga-ezikọ unu. Ya bụ ebe o so n'ofu ebe nwere nnukwu ọgbụgba ndụ mmadụ na mmụọ, maka na ebe a a na-akwụkwụ ya igede, akwụ ya egwu, mana ọ bụghị mmadụ na-akwụ ya, ọ mmụọ ji aka ya akwụ egwu a. N'ebe a? N'ebe a bụ Ogbunemieke maka anyị rubenu. Esi na ebe a dị n'Ụgbọka? Ugbọka ka ọ bụ. Mana ka ebe ọ dị n'ime obodo, ebe ọ dị n'Ụgbọka? Ebe a bụ Ishigwe Autonomous Community. Ishigwe Autonomous Community. Ụchụlụ ọ nọ na ya kpọmkwem bụ Ogoogbu. Ụchụlụ ya bụ village ọ nọ na ya. Ogoogbu. Ogoogbu, mana ọ bụ Ishigwe Autonomous Community. Yes, n'Ụgbọka nke dị na Nkanu East. Ihe a bụ oge udu mmiri, ihe a bụ abọchị. Ịghọtago? Abọchị a, e nwere ihe mere o ji were bịa ebe a, egbughị ya. Abọchị bụ oke ihe. Ee, nke bụ ọ bụrụ na m ga ha enwetatu ebe ọ dị ata ya eji agwa, ee, ya bụ eze nwaanyị okwu n'ebe a m chọrọ ịga kịta. Ị ga-afụ ịgatụ obere ebe a bụ ebe eke ya, eke na-apụta, ọ bụ eri nne ma azụ dị iche iche. Ebe a? Ebe a, ihe a bụ the exact spot ha na-anọ. Even ị na-abịa n'abalị ma nke taa bụrụ dịka na o mechiri kwụsị, ọ ndị na-abịa anala ike ebe a, ee, ike dị iche iche mere eji kpọọ ya ogbu na-eme ike. Okwute ya buru ibu, mana ọ n'ihi na mmiri satalụ bụ ihe iji na-akwụ ya nwere uju ya. Ebe ndị ọbịa ama maka na okwute a, o nwere oghere n'ime. Nke o jibere ọgba? Ya, o nwere oghere n'ime, and okwute ọnụnwa ọ gara ebe tere aka, ọ bụ ọsọ ebe a ka ọ nọ. Okwute ọnụnwa gbasara onwe ya wee ruo n'ebe tere aka. Nke a? Nke a ịtụrụ kịta, ọ mgbado okwute ọ nwetara ụzọ o ji were debechie onwe ya n'okwute. Ọ bịara kechie onwe ya, mana n'ihi na mmiri, ihe a bụ oge udu mmiri, o wee mechichie ọtụtụ ihe. Anyị ka ga-adọpụta ya n'elu ya. Ọ na-eri mmadụ, ọ na-adịkwa n'ogbu, kama na ị na-abịa ijiri nwayọọ maka na ọ na-amị amị. Ikwu ebe onye ọbụla nwere ike ịbịa bụ onye chizuru n'ọdịnala, bịa nye ya ihe, kweta ya nkwa. Ịghọtago? Ehe, mmadụ nwere ike ịbịa ebe a n'onwe ya, mana a sị ka ekwube ekwu, mụọ bụ eze ọha na-enye mmiri a nri. Anyị dịkwa mmadụ ịbụa bụ Emeka Ụwa. Mana ewe onye na-agbacha mmiri, ọgụ a na-enye mmiri, onye na-agbacha mmiri? Onye na-agbacha mmiri na-enye m ihe bụ Emeka Ụwa. Mụnwa bụ onye na-agọ mmiri a. Ha, ọ ka o si were dị. Ebe a, ebe a kụrụ kụrụ. Ee, ebe a. Ọ kụrụ kụrụ. Ah, bụkwa mbụ. Ọzọ, ajụjụ ọzọ m chọrọ ịjụ bụ, i kwuru okwu wee sị na nọọ ndị na-abịa eburu ike. Kedu ụdị onye nwere ike ịbịawu ebe a? Kedu ụdị ngọzi onye a nwere ike iweta na onye bịa na esụ a? Ihe a ịnọ kịta bụ ebe mmụọ mmiri na-enye onyinye. Ọ na-enye ike akụ na ụba, ike ego, ọ na-enye ike ọmụmụ, bụ nke ọtụtụ ji maka ya achọta anyị. Anyị na-anụ tata na anyị maara ihe gbasara awele ọ, maka na mụ na-asụ na anyanwụ na agbara nwere ọgbụgba ndụ na ya. Esụ ọbụ ogbu na-eme ike, na-eme ike ego, ọ na-eme ike ọganiru, ọ na-eme ike nchekwa zuru oke, ogologo ndụ na-arụ isi ike na ike ọmụmụ. Ihe na-atọ a bụ nke mmagodu siri ezigbo ike dịka dibịa na ịchọrọ ọfụfụ na ịchọrọ ka a bịa, ee, ka emepee gị anya, bụ n'ebe a ka a na-emepe gị anya. And nke a na-abụkarị n'udu mmiri, ee, maka na ọ dị m ka ebe a na ebe nke ya na ndị nke ọzọ nwere ka ha ji wee gbaa, maka a ga-asụnye gị n'ime mmiri a bupute tutu egbube ihe ọbụla bụ ihe a ya egburu ya. Mana tutu a gaa n'iru, ị ga-agagodo wee nata ọtụwa n'ebe anyị na-aga kịta, bụ ebe onye ọbụla nwere ike ịga, ma onye mbịambịa ma onye nwe obodo. Mana e nwere onye ọfọ ya dị n'aka. Ọfọ ya bụ mụnwa ka ọ dị n'aka, bụ ọzọ Chimereze, chi anyị nwe eze.